biko Ojiọfọ kelere Igbo. Isiokwu m n'ụbọchị nke taa bụla nwaanyị a na-achụpụ nwaanyị ibe ya la di. Biko ịbụrụ onye Igbo, ị na-anụ Igbo, ịbụ onye Igbo, ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo maka Igbo ka m na-asụ. Mana ọ bụrụ na ị na-aga n'ihu, achọrọ m ka ị bụrụ n'obi na ihe na-eche nkapishi na ya n'ime ahụ na mbụ. Nke abụọ, na a na-alụ ụwa alọ. Enwe m ike gakwa n'iru ma m ekeleghị ọha nweze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ekelere m ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Isiokwu m n'abalị abụọ na nwaanyị a na-achụpụ nwaanyị ibe ya la di. Anyị chọrọ ka anyị metụ ala Igbo ka ọ dị mma maka ndị na-abịala azọ, maka anyị onwe otu ebe a dị. Ma chọkwana ịtụpanye ụmụ nwoke ibe m azụ nji nwaanyị na-eme ka ha mara na ọ bụrụ na gị na nwunye gị sewe okwu otu ọ bụla o si na-adị, ejikwela ike bupụta ihe ya n'ezi, ikwo ya, ekwu ya, ihe eji eshi, ihe eji eri eri. Gịnị ya na-esokwa, ejikwela ike wepụta ya n'ezi. Nkwa na iwepụta ya n'ezi ma ọ wụnye iwe onye iwe ọkụ. Mana ị bụrụ onye iwe ọkụ, chetakwa na ndị nna anyị gwara anyị na onye iwe ọkụ na-evu onye metere ihe mmụọ ụzọ anwụ. Ihe ndị nna m gwara m. Ọwụ Peter gwara m, ka ọwụ Paul, ọwụ Silas, ọwụ James ma John. Ihe nna m gwara m, ọ bụrụ na ibupụta ya na ịbụ onye iwe ọkụ, jụọ ndị nna gị, o nwere ihe ha ga-eme mbụ omenala ebe ahụ ha mụrụ gị. Ị bụrụ mmadụ n'ụwa achị dị nsọ, sọ ihe ala gị la-asọ gaa dị nsọ. Ọ dị very simple. Na ụmụ nwoke na-aga n'ụzọ ha na nwunye ha so n'ala Igbo. Onye Igbo ya hụ nwaanyị mara mma, lewe ya anya, jaa ya mma, si nwunye na nwa mara mma. Ihe ọ na-emewu ito Chineke ọrụ ọ lụrụ dị mma, ọ dị ya n'ahụ. Chetakwa na ọ bụrụ na ị kwetere na a na-alụ, o nwere ike lụọ ụwa nke mbụ ya, ọ lụrụ nwaanyị abụọ ma ọ atọ. Ihe na-eshi nkapisi na ya n'ime ahụ. Ọ bụrụ na ị kwere na di gị hụrụ nwaanyị ọzọ n'anya, ga-ewere iwe laa be unu. Ndị ọcha tara gị. Ojiọfọ kelere Igbo.